ọmanụ ụmụ ọdịnala Igbo oriọmanụ ekene m nwoke ekene m nwaanyị asị m na tata bụ ụbọchị orie bụrụ ụbọchị ndị mmiri wee na-asị ndụ mmiri ndụ azụ na-esi na tata orie eretara anyị ihe ọma, retara anyị ndụ, retara anyị agamniru, ihe akakụ na ihe enwe si na tata bụ orie ga-agaziri anyị na anyị gbuo n'iru na anyị ga-egbute ihe ọma, anyị gbuo n'azụ na anyị ga-egbute ihe ọma, anyị gbuo n'aka nri na anyị ga-egbute ihe ọma, anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute ihe ọma. A sị na ọmaka ya emelụ mmadụ niile sị na anyị apụtarịrị ife na anyị ga-ede ude. A sị m na aka ọbụla mara nzu anyị amanata unyi, ihe ọma ga na-emele anyị. Si na ụkwụ ọbụla mara nzu ụkwụ anara akpụ ya, anyị kwụ anyị ga na-ejetara anyị ihe ọma, ụkwụ anyị ejetara anyị ga-egbu anyị, sị ka chi anyị na ezumezu anyị, mmụọ niile anyị na-achụrụ àjà gọzie anyị tata bụ orie, ka ụzọ anyị mepee, ka ụkwụ anyị eji wee nata ụlọ tata bụ orie kalụ nke anyị ji wee pụọ apụ mma. Si na aka keke anyị amara anyị ma jijiji anyị amara anyị, si na onye chụọ anyị ya daa, ọfọ ndụ ka anyị na-aga, ọfọ mmeri, ọfọ agamniru, ọfọ ihe nweta. Nsụnụgo ka anyị na-asị ka echi anyị ugo echere anyị na mmụọ, ka etube anyị na mmadụ, ka anyị pụta ife, ka anyị dị ude, ka anyị dị ka ibe, si ka anyị kwụsị ịkụ ụta, ka ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà gọzie anyị. Ekwana ka anyị kụ ụta na mgbe anyị nọ n'ụka, kụ ụta mgbe anyị nọ n'ọdịnala, ka na ọdịnala bụ ụzọ ndụ. Ụta anyị kwuru ya ka ọ dị tata bụ orie n'afọ na nkwọ na eke na afọ na ụbọchị na anọ ise. Aga m bụkwa onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri, ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpee elu Chukwu Okike, o soro ndị ichie ndị mbụ na ndị egede ji wee kpọkuo Chukwu Okike, wee kpee elu Chineke, wee bie ndụcha isi awọ, mmụọ ọzụzụ nwoke ọzụzụ nwaanyị, gbanarịa nyanya. Onye bụ ọdịnala. Onye ọbụla na-eme ọdịnala isi na-acha ya awọ. Wee jiri ohere a wee na-akpọkọta ụmụ Igbo, wee na-asụ ụmụ Igbo ka anyị na-achịta n'azụ n'ọdịnala Igbo. Ihe eji wee na-amara anyị ọkwa wee na-amasị ike bụ nọọ ntọala ndị Igbo. O nwere ihe ọbụla megide ka onye ọbụla bụ onye Igbo bụ onye ọcha. Onye Igbo bụ onye Igbo, onye ọcha bụ onye ọcha. Ọsọgodi gị mpa gị bụrụ onye ọcha, mma ga-abụrụ onye Igbo, ọbara ndị Igbo ya esi gị ike n'arụ. Sogodi mpa gị bụrụ onye Igbo, nna nne ga-abụrụ onye ọcha, ọbara ndị Igbo ya esi gị ike n'arụ, maka na ndị Igbo siri ike. Chineke kesi ndị Igbo ike. O nweghị esi wee megide hapụ ịbụ na onye Igbo, onye Igbo ka ị bụ. Anyị nwere omenala, o nwere ntọala ndị mbụ na ndị egede tọọla anyị. O nwere usoro ndị nna nna anyị ha ji ebi ndụ. O nwere ihe eji wee malụ ndị Igbo. Onye nwa bụ ọdịnala Igbo, ọdịnala dị n'ala Igbo. Ka anyị na-asụ ụmụ Igbo ka anyị na-achitebe n'azụ. Maka na nna na-agwakwa nwa ya eziokwu. O nwere nna ya apụta wee sị nwa ya jee n'ọkụ. Nna ọbụla bụ ezigbo nna na-agwa nwa ya eziokwu. Nna na-ezikwanụ nwa ya ụzọ ndụ. Wee na-asụ ụmụ Igbo na onye ọbụla dị nji bụ onye ojii. Itecha bleaching na emecha anyị na-achịta azụ na gịnị normal color gị. Ọsọ gị ịgbacha ihe niile na-agba emecha eme gịnị na-achịta azụ n'ọdịnala, maka na ntọ na anụ gị. Ma imeri ya ịnwụọ ụmụ gị akọntinuo. Ma imeri ya ịnwụgodo ọsọ gị ga amụ na nwa ịnụ ụwa ọzọ ịkọntinuo. Iwee nọgide ụwa wee nụ ụwa ugboro 7 and imerighị iji maka ya wee bi ụwa, ị gafee n'ọgbọ ndị akara oghere. You be deleted from existence. Ya na-eme exist as human na ya na-eme exist as spirit. Ọ nke ahụ ka njọ. Ọ ya ka nji wee na-ama ọkwa wee na-asị ụmụ Igbo, ọkachasị ndị na-eji etinye aka n'ọgwụ. Ọkachasị ụmụ Igbo ndị na-eji etinye aka n'ọgwụ, na-etinye aka n'oke ite. Ụzọ adịrị ebe ị na-eje, na-achịtaba azụ. There is no road there. Ọ ka gị mma na ị nọrọ n'ụka ahụ ị nọ wee kwuru n'ukwu obe anwụ na mmiri a na-acha gị karịa na ije si na ị na-achịte n'ọdịnala. Chee na ọdịnala bụ ịgwọ ọgwụ ma ime oke ite.
ime oke ite bụ ọgwụ agwụrụ agwọ alụ ka ọ bụ, maka gịnị? Na o nwere ka esi emesi ya, a na-ama ngwa gị, mana ịbanye ogo bụ na ịbanye ego, nwere onye ya asịzi gị, onwe ya agwa gị mgbe ahụ ọ na-ebido nekwa ka o si dị, ịbanye ego, you be left with no option than to do gịnị, to gịnị ya na-abụ tọkịrịzi ebe ahụ. So m na-agwa gị nwa bụ onye Igbo, na-achịta azụ n'ọdịnala Igbo, na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ka ị nwee ike gịnị, ka gị na chi gị nwee ike dị na mma, maka na chi onye adịghị n'izu na isi na-acha ya awọ. Ije n'isiokwu nji maka ya wee bịa okwu, mana aga m ekwu okwu gbasara okwu a for a very long time, maka gịnị? O nwego ọtụtụ mgbe m na-eme gịnị, m na-emetụgasị aka n'okwu a, n'agbanyeghị na mapụtabe bịa mee ya topic like this. Mana ya bụ okwu bụ ọ na-agba asọgide dị mkpa anya n'iru, ikpupe aka n'iru gị wee gwa dị mkpa, si ya dị mkpa ikpe n'alụ. As far as ọdịnala Igbo is concerned, and we are trying to restore all that we have lost in the past, anyị ga-akwuru n'eziokwu at all time. Ma ya bụ eziokwu m bịara ịgwa gị nwa bụ onye Igbo na-ene m anya bụ, ị makwa na onye na-alụrụ gị ọrụ nwere ike ịbụ ịdị responsible na problem ị na-enwe na your spiritual work. Ịma mgbe ụfọdụ ọ bụrụ na onye ahụ enwere mmụọ, ma na mmụọ anara anụ onu, ma ọ na gịnị, na ọdịnala abụrụ real, ma na ọdịnala Igbo abụrụ real. No, it's not true. Nke bụ eziokwu bụ na a lot of dibias, a lot of spiritualists have soiled their hands and are still doing, even as I speak to you. For instance, mgbe ị na-eji paatị mmadụ agwọrọ mmadụ ọgwụ, alụlụ mmadụ ọlụ, what are you thinking of? Ebe Chineke kesịrị mmadụ wee kee anụmanụ, so that ka anyị jiri anụmanụ wee na-agba isi mmadụ, iwe welu mmadụ wee na-alụlụ mmadụ ọlụ. Such dibia lụọ ọlụ gị ọlụ, chụọrọ gị aja ihu ọma, aja chụọrọ gị aja mebi na mmụọ na-enye gị nsogbu, ma gịnị, ọ gbaa gị ụkọ n'etiti gị na mmụọ. For instance, ọ kpọtụrụ gị chi gị ma ndị iche ma that, or you no go work, maka na mmụọ ada anụ. Ihe na-esozi ya bụ dark forces. Dark forces bụ ihe na-esozi such dibia ma such spiritualist. A lot of them ga na-ekiri m ebe a nọ, m ekwu nke bụ eziokwu. Chọrọ m ịma, maka na ihe a ka anyị megidere ndị ọcha wee bịa conquer our land. Ha abịakwa n'ọzọ n'ụdị ọdịnala. Onye na-arụrụ gị ọrụ nwere ike ọ na-arụrụ gị ọrụ na-eme na ọ na-efidiri gị chi gị, na-eme nka, mana ọ nwaanyị nọ na di, ọ na-agba n'iro. Ọ bụrụ onye ọrụ nọ na di, ọ na-agba n'iro. Ma ọ bụrụ nwoke nne di na nwunye mmadụ, a na-ewesara ya iwe, kedu ka mmụọ ya esi wee narị ya aja ọ na-achụ n'isi gị? I am not judging anybody, but I'm trying to make you to understand. Maka enwere a lot of people na onye nke arụ ọnụ, onye nke arụ ọnụ, mmadụ abịa na-abịa tinye m aka n'ọnụ, ka ị malụ the reason why now sometimes your work tends not to go well. Mgbe ụfọdụ na-abụ mmadụ ikwere aka ihe ọ na-ama mmenwu, I go fit do am because of akpịrị ego. Mgbe ụfọdụ na o nwere ike ọ bụrụ na ọ na-enye nsi, ọ bụrụ na onye ahụ lụrụ gị ọrụ na-etinye aka na nsi na aja, na ọ na-ekechi nwoke na-ekechi nwaanyị, iya amarụ ijeje ka o je kwụọ ọrụ gị ngọ n'etiti gị na mmụọ. O mewe invite that spirit ahụ ajụ na ọ ya bịa n'ala ihe ọ na-enye ya. Elusi ọrụ echepụta na-asị mmadụ ịchụkwa na nka ụgarọ. Have you considered the person na-alụ gị ọrụ? The cleanliness in that person na-alụ gị ọrụ, have you considered that? Agwabugo m unu zi unu ka ya esi wee jiri aka gị wee mee gịnị, wee malụ ma onye anyị na-eje ka ọrụ ọrụ ya alụ nwụrụ gị ya, mmụọ gị na ya so, ọ nabatakwa ka onye achụ aja ka a narị ya n'isi gị. Ezibigo m na o nwere some primary rituals nsiri unu na-eme. Ọsọ ya ọ bụgodo mụnwa sef bụ agbara ọma, mụnwa sef na-agwa ndị otu m, unu eweta na ama ọlụ ya etinye m na problem, achọrọ m ya. Anyone ma na nlụsi unu, ma na nlụsi that you people will not take the glory, don't bring them to me. I don't want.
achọrọ m nke ọ ya bụ nlụcha onye ahụ na-akpọkasị m ahụ na phone na-enye m nsogbu, it disturb my peace. I don't want it. You get it? So gị nwa na onwe gị bụ onye a na-alụrụ ọrụ, agwekwana maka na ịfụ na onye a yi white, ma na onye a tere nzu n'anya, ma na onye a yikasị bead arụ ya niile, ma o mekasị nke a, ma ọ na-eme the more you look the less you see. Na-eso onye ahụ jụọ mmụọ gị ajụjụ maka that person. Ọ bụghara na onye ahụ nwere na onye ahụ ya aga ọfụma ebe gị na onye ahụ nọ, ị ga-enwenata the sign ma ọ bụ na ị na-pay attention to your spiritual self. Ka unu kwụsị ịdaba agụ n'ọnụ. Agwa m unu si na enwe spiritual hijackers, enwe spiritual thieves and criminals. I told you people about this. They are everywhere in the name of ndị omenala. They are everywhere in the name of dibia na eze nwanyị. Some will come and disguise themselves, looking for your star to hijack it from you. You will not know. Ndị ebere ha kacha eme mbụ ndị na-eje na ha na-eje ime oke ite. I pity you. I pity you because you don't know what you are involving yourself into. Ọ bụ na ịma ihe ị na-etinye onwe gị n'ime ya. If those people you are going to for this work will be sincere enough to tell you the implication of this, what you are going into, you will run. A lot of them, enwerodo mmụọ ya na ha nọ. A lot enwerodo mmụọ ya na ha nọ. A lot echekwabechi ha. A lot arụba ọlụ mmiri. A lot agabe through the initiation process. A lot come out asị gị na ha bụ dibia, na ha bụ nka, na ha bụ nka. Ka emelu gị nka, emelu gị nka. When you go to them, in fact, they will steal from you. If they don't steal from you physically, they steal from you spiritually. Be wise. Mulanya ka azụ. I am not exceptional. So can you feel a feeling I'm not sound like a saint? I'm not a saint. I'm not exceptional. If your money is not going to give me peace, don't bring it to me. Because I have conscience. So mamu onye ọzọ ya alụlụ gị na anya ọfụma mana mmụọ mana mmadụ. Jụọ mmụọ gị ajụjụ. Chụọ obere aja n'isi onye anwa. With few things, lay in your hands. If that person is not for you, if that person is not going to lead you to the right path in life, entities with you, they will give you sign. Iji nwa drop onye ahụ, chọbara onwe gị onye ọzọ. Chitekwa na aka bụ m onye nke gị Nwada Agbaroma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si ekwu na anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere gị aka ime eziokwu gbasara ọdịnala. Ya bụ, ọ bụ na o nwere ajụjụ nwere ịjụ gbasara ihe nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko echefukwana jụọ m site n'idere m meseji na WhatsApp na 07037311663. Ngwa ka emesịa.